Adị m 27 years old. Di m wee hapụrụ m ụmụaka na-ese wee jebe obodo oyibo. Nwoke na-anọ n'ofu nwanyị. Mgbe di m jebere obodo oyibo, ada m nwaanyị dị 10 years. Ife di m nọgolu n'obodo oyibo kịta bụ 14 years. Bọsịsọlị o weta ego, bọsịsọlị amị ewetara. N'ebe fabi nọ mmiri ka fa na-ekpoche. N'onwe mgbe ha bikete na fa kwụnwozu ụgwụ na-atụpụrụ ha ife n'ilo. Nwanne di ewesị anya jee ebe ya lụrụ ụlọ ka ya jee bili. Eziokwu na fabi ebe afọ, but ife mmiri na-eme ebe afọ dị too much. Unu lalụgide ụla mmiri ede efu ma idinene ya. Ibini kwaba mmiri na die nọkwa obodo oyibo. Na ejiri ọnụ ya anụgwawela agwa ndị mmadụ na die n'obodo oyibo ya na ụmụ ya maka na ọ na-eme ifele. Na o nwere mgbe ha akwụmụrụ ụgwọ akwụkwọ. Na o nwere mgbe anọ pandemic na ụmụ ya ndị nwoke sakata moto sakata ule ọkpacha ka o mee ụmụaka anọnwa. Ọ sị m nne ya gwa die na mmiri na-abata ebe fabi ka a chọọ ụlọ. Ọ sị ya nọ blessing mmiri bata n'ụlọ ka ọ sachala ajọ ihe sachafụ. Ọ sị m na o nwere ihe a na-afụ n'ụwa anyị afụrọ. Na ya tasịala afụfụ. Etu afụkwa ka ọ n'obodo oyibo wee na-amoniti ya. Nya ebe obodo ya na-eje na ya sekpu ụmụ ya n'aka ka e were isi na esobe nwoke for 14 years. Ya mara na die na nwaanyị bi. Ọ na-agọ. Hey! Until adị ya nwaanyị wee gụsị akwụkwọ wee bido wee chọpụ ụzọ ọ ga-esi je obodo oyibo. Ada ka ada, nnekwu ada wee chọgide wee chọta. Work permit ka o ji wee jebe. Ịghọtago? Ọ sị bụ nne ka adị ya nwaanyị alụrụ wee bụ na papi ya na nwaanyị bụ. Papi ya wee daa na wee yọbịa sị anyị agwa na mami ya na ya na nwaanyị bi n'ụlọ. Adị ya nwaanyị akwelu maka na ọ chọrọ nsogbu. Ọ sị m this girl maka na ife ọ nọlụ ka o lụrụ na-achọ ọlụ. Oche ma ọlụba ọlụ ozugbo mara na olu ọ chọba ọlụ. O wee chọgide ọlụ. Ọ sị m kwa mbọsị nwaanyị a rigola adị ya na-akwụ ya iyi papi ya ga-anọkwa. Kwa mbọsị olibe nne ọsọ na ọ bụrụ etu esi eli nne ebe a. Okwugheli ọnụ si ya kedu ife mami ya na-eweta na tebụl. Okwugheli ọnụ si ya ebe unu bi na ịbịago n'obodo oyibo kwa na mmiri ka unu na-alalụ. Na ya mụrụ na ife niile ya na-akọlụ die na ọnya kọsịa o tebụl olu data ụmụanụ. Ọkwa nwaanyị ọ sị na ya na ya na-aba ada alarụ na o nwere ife jikọ ọnya na ya na-abụ. Na ọ chọsiri roommate ka fa na-eme o. Ha wee were adị ya nwaanyị wee na-eme ihe sọlị ya. This girl na-edi. Ma still the girl agwara ya o. Ma still the girl agwara ya. Ọ sị m ọkwana ya o. Na ọ ka adị ya nwaanyị bịalutezi wee nweta ọlụ. Ebe afọ ka onye na ụlọ nọ wee gụba die for the first time after 14 years. Ọ sị m nne. Adị ya nwaanyị wee nweta ọlụ wee lụba ọlụ. Unu ama na di ya emegele ọnụ gwa adị ya nwaanyị na ọ ga na-enye 1,000 euro every month n'ife ọ na-alụta. Na ọnya kpọtara ya obodo oyibo. Na ya nyere aka wee gba flight o ji wee bịa obodo oyibo na ọ ga-akwụghachi ụgwọ niile ya tiri n'isi o wee bịa obodo oyibo. Ihe papa mmadụ na-agwa mmadụ. Ọ sị m kedu ife n'ihe adị ya nwaanyị ga-eme. Adị ya nwaanyị bido nye ya ego. Ọ sị m na ihe a ji wee gbalụ bụ na ụlọ one day ya na adị ya nwaanyị na-ekwu na fon. Ya wee nụ ka nwaanyị na-aba mba n'azụ. Ya wee chụpụ adị ya sị ya nne ka ezi onye na-aba mba ọgọnwa ozi. O wee sị ya na papi ya na nwaanyị bụ. Ya biko ya agwakwa na papi ya na ya kwuru. Ọ sị m hey! Na ekwu nwere okwu ya agba nkịtị. Ya still nye ezori ya maka na ya chọrọ ka fa nwee nsogbu. Ọ sị m nọ na this year 2000 and adị nata for the first time ka adị abịala obodo oyibo. Dị wee nata kamupin ogoterelie na si ife o ji wee nata wụ chocolate. O wee nata wee bata na nkafa bi. Wee sị ya ngwa na kafa lala ụla. Ọ sị m this man sị oyo na ya ma nlalụkwa ebe a na chukwu ama nkwekwe. Wele ọsọ mele ọsọ gbapụ sị na ya mara na etu a ka ebe a dị. Na ya mara na etu a ka ebe a dị. Why na fa na-esendeli ya everything. Ọ masị ha bele ebe afọ no blessing. Ọ sị m nne nwoke a na hotel. Ọ sị m mana this man jesele bata ya na ya na-abụ nwe obele okwu ọkwadobe itinye ife o. Sị m nwe obele okwu ha nwere this man manite itinye ife. Maybe ife ọ na-etibie before wee jebe obodo oyibo. Ụmụ nwoke wee ghanyite si ahụ ayo onye ka ịbụ.
metụ nwaanyị a aka anya pigbuo gị aba ma ife bụ 14 years nwoke ebidokwe baba sọpịtọsi ụmụaka na ọ zụrụ ụmụaka azụ si o mebisiela ụmụaka ụmụ nwoke boys ka ịhapụ ọlụ nwaanyị o wee zụsịa ịnata itinye ife ichakafa gba gị nkịtị hai ọsị m ya wee jụba die wee sị ya na ya maara na ya na nwaanyị ahụ bụ n'ụlọ ka ọ natalụ ọ gọbakwa o na ọ n'iru egọbasị na nwere nwaanyị ya na ya bi kedu onye na-akọ ife a ọyọ ya wee sị ọbụrụ nke ọyọ ịchọ ka akpa adị ya nwaanyị ọ sị anya kpọọ vidio kọlụ ọ na-agọ o ya wee welu fon ya wee kpa adị ya nwaanyị vidio kọlụ ozugbo vidio mepere onye bụ adị ya nwaanyị saịn nye ekwukwe na adị ya nwaanyị wee sị ada dị come of it na gịna nwaanyị bụ n'ụlọ for years ebe afọ ka ọ nọ wee yọba biko si na ya na nwaanyị bụ n'ụlọ na ọ bụrụ na o nwere ife jikọfa na Justin na roommate ya wee si ọkwa roommate na ịgwara ya na ọ nara esezi okwu na for years mana etu o si etiri ite adị ya nwaanyị ka alaikara kwa mbọsị nwaanyị a eligola adị ya nwaanyị na-akwụ ya kwa mbọsị na ọ bụ na ị naluo gị gwa the woman ka o jebele onwe ya ịghọtago ebe ọbụla gị nwa ha yara ụlọ na gị nwa nwe ụlọ wee na-atị ya o wee biri the man kwelu si na ya na-arụrụ ike a chụọ anya kịta ịghọtago maka na mami agwakwuli okwu gwasị anya okwu ọsị m nne na ka this man natara ihe o ji bụrụ nwoke ekwekwa akwụ ọtọ after that 14 years ya na-eche ka ya si elu ibon gị ọsị m nne ya metụrụ ya aka gbogo metụrụ ya aka gbedo ọsị ya nọ stres na ike adụrụ ya na ike gwụrụ ya nọ stres ka ma ofu nsuru na ya mara ma olelele ya mara ife o ji mgbedike ya wee mee mgbedike kwere akwụ ọtọ mgbedi afụfụ niile enye atalụ nọla na na-eche disman ka ọ nata ọsị bụ disman wee kwụrụ ọtọ ka nkụsụ kedu ife o jiri gị aka nkụsụ ebe adọbala ibo gị ọ na-eselu selusi ụzọ ya wee sị ya na ọ dị very bad gị bụ papa this girl ị na-anị ya 1000 euro every month after 14 years of ihe niile nwa afọrọ na ọ jọgburu udele sigbo nkakwụ ọ sị ya na ọ ga na-eweta ego na ọ ga na-eweta ego na onwere ife o mee na ọ ka ọ na-enye aka wezi ọbụgodu na ọ ka ọ na-enye aka 1000 euro every month na ọ ga-akwụ gị ụgwọ eji kpọgote obodo oyibo adaghị nwaanyị your only daughter ọlọka die na lolo okwukwula ọtọ chenji o na ife die emezi na ọ kpọrọ ya na fon sị ya na dị umeanụ na ya gba nchụnwukwe niile na ọma mpụnwu maka na ọ ma na sekriti ya sị ya ọsị na dị umeanụ enwere ebe ọ na-eje maka na ọ ma na sekriti ya wee sị adị ya nwaanyị na ị ga-achọba ụlọ ka ị pụọ yes ọ bụrụ na dị umeanụ ama mpụ adị ya nwaanyị apụọ and na ike afọ adị ya nwaanyị na-enye gị na o kwesịrị na-enye gị ya ọ sị na ọ ya na-enyedili ya bụ ego ya wesị adị ya nwaanyị anya chọba ụlọ o wepụrụ na eme alụọ ọ sị m mana nwoke a nọsị ala na o nwere ihe okwu maka kọndishọn ebe fabi o nwere ife okwu ọ chọsị ticha aka n'ike na-adị ya nwaanyị sị ya mama ya ga-achọba ụlọ unu nwa chọbakwuo ụlọ na ya ga-akwụba ụgwọ unu chọọ ụlọ ka unu si na mmiri pụọ na unu ataga afụfa for enough ọ sị m nne na ife ji wee wepụtala anyị akụkọ ebe a bụ na di esi na ya mere alụ banye isi adị ya nwaanyị anya chọba ụlọ banye ikwu na adị ya nwaanyị ekwesịrị na-akwụ ya 1000 euro every month ya wesị ka amala ife ndị mmadụ lụ n'ife chọrọ ịma bụ nke mbụ adị ya nwaanyị o kwesịrị na-akwụ di 1000 euro every month o kwesịrị ka ọ kwụghachi die ụgwọ o ji wee kpọtie obodo oyibo nwaanyị na ọpapi ya ka ọ bụ do ndị dọta that is number 1 number 2 ụlọ ya si adị ya nwaanyị anya chọọ ka ọ pụọlụ this woman maka na di ya ga-anọlụ nwaanyị a na-akpọ nwa ya nwaanyị lezi na o nwere ife a na-akpọ mmadụ ọ nara akpọ nwa ya nwaanyị mana duto na ọ ga-adọbalụ di igbo gị n'abalị di agba nkịtị to the point na onwe nke ọ megidela adị ya nwaanyị ọkpọọ eke ọkpee ka eke bịa mana mgbe afọ na di nọ Naija eke bịa setụlụ ọlụfa ọkwa ifugo bifo nya wesị anya chọba ụlọ di wee na-esi ọnwụ na-asị na o kwesịrị ịchọ ụlọ na o kwesịrị na-eweta the money na o kwesịrị ibu na o kwesịrị ịkwụ ya ụgwọ nwaanyị mmadụ ka ị hapụrụ ụmụ ise for 14 good years ọ da-achọ dị nnata if not na di ya nwaanyị jebere obodo oyibo ọ da-achọ dị nnata iwee nata nwee ike iwenye aka iti nwaanyị a ife
nwaanyị asị m na onwe mgbe agụụ kalị na o nwere ife a na-eme ya na-eme ma ncha ma dito ma nkenwa na-ebugheli. Ọ sị m na ụmụ ya ndị nwoke tasị ala afụfụ fa ncha niile chikele afụfụ echikele ka o wee dị mma ka o wee bụ na ya na-anụ di ka okwu ghara ise. Ọ sị Chukwu gọzibeli ya nwanne di ya, if not for nwanne di ya na ya mara ebe ya na ụmụaka aka nọ tata. So nwanne m, kedu ife ilo ọnya ka bulu n'ebe afọ na-enye nu papa ya 1000 euro every month ka onye chọọ ụlọ pụọ ka o wee keta eke care of mami ya na ụmụnne ebe di ya decide golo na nwaanyị akatanene ya na-abọbi nwere security for that na onwere onye ga-akwụ ya ife ọ ga-eme. Ọ sị m na onwe mgbe fa nwere okwu eke wee bịa wee kpụrụ fa wee kpọchie na onwe one guy ịmagoro na nwoke na-ebelu mmadụ na Naija wee bịa wee beelu ọfa beelu si afa o wee fịọ. Ọ sị na dị manụ na-akwụ na o nwere ife jikọ ọfa na fa na-esi Igbo ngị osikwe nke ọ pụọ nka osikwe nke ọ pụọ nka. Onye na-akọ ife a ya na nwaanyị bikwe n'ụlọ n'ofu rumu. Ụmụ nwoke chai Chukwu mekwala ụfọdụ ndị mmadụ ebela etufasi eche echiche maka na ịbụ nwoke ịdị entitled to anything maka na ọ bụ nwaanyị ọma nneghelikwu anya nwoke ama nyeli ya aka nwoke ama mbeli ya maka gịnị na ikwelu mkpakala dobe n'utue. Unu agaghị ekwekwe ka m bido kwuba ajọ okwu ebe ahụ. Gị na nwaanyị bikwe n'ofurum di ma na-agọ na fada si Igbo ngị na nwere ife jikọfa not just na ma secret ya asị akwabụ na fa na-ese afọ ịghọtago maka na m ejidere lọfa ọkụ gị fa na-abụ abalị fa na-ekili onwe fa ịghọtago ọ na-ekili ịghọta nwaanyị afọ yi 90 ga-ahụ n'ịmagolo sexy ones ọ na-ekili ọ bụrụ na fa lalọkata ụlọ ọtịtịgharị ochie nye mgbedike nke ndị etikwu ya ike ọ na-ekili ọ nwekwara ife megide nụ ka o meti aka maka na mkpakala dị ebe afọ oti mgbedike mkpakala amụ ya akwa ịghọtago unu ga-akịta asị nke nsogbu na akpọkwara afọ nwekwa ihe nkwulo. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.